Gọvanọ Chukwuma Soludo akpọọla ndị otu Kraist n'ime Anambra steeti ka ha makudozie ezi nkụzi nke iso ụkpụrụ Kraist nke ga-akwalite udo ịdịkọ n'otu na agamnihu nke steeti a. Gọvanọ kpọrọ okwu a n'ama Alex Ekweme dị n'Awka n'emume ofere ọpụrụ iche nke omenafọ akpọrọ Anglican Communion Annual Prayer Rally. Onye nta aka anyị n'obi gọọmenti Valentine Mbadoga si ebe ahụ wee zitere anyị ozi. Gọvanọ Soludo dị ka ọ na-agwa ndị ahụ okwu mere ka amata na ụka bụ otu dị mkpa na ndụ onye ọbụla dị ka ọ na-ekwu na ndị ụka na-adachighezi azụ n'oge ugbu a. O mere ka amata na ịdịkọ n'otu nke ụka bụ nke kacha mkpa. Ọ gwara ha ka ha gbaa mbọ na-eme ya bụ ọgbakọ ekpere kwa afọ. O kwekwara ha nkwa na ọ ga-aga n'iru ị na-enyere ndị na-enweghị ka ọha aka. O kenere ndị ụka na etu ha si ebuso ozi ọma n'ụdị dị iche iche. Ya bụ gọvanọ gwakwara ndị Anambra nkwa na ọ na-ewetara ha ezi ọchịchị ma yọkwa ka ndị ụka sonyere ya bụ ezi ọchịchị iji wee hụ site n'ime ka ebelata ụgwọ akwụkwọ a na-akwụ n'ụlọ akwụkwọ ndị ụka nwee. A nọrọ na ya bụ mmemme kpere gọvanọ Soludo nakwa ndị ọrụ ya ekpere bụ nke pụtara iche na ya bụ mmemme. Osote aka na-achị steeti a Dr. Onyekachukwu Ibezim nakwa onye chairman nke APGA Barrister Ifeatụ Obi Okoye bụ ndị nọ na ya bụ ọgbakọ ekpere a na-eme kwa afọ.